Igbo bụ Igbo. Ekele m unu ọlọlọ Nneka Chimezie n'ikwa aka na-ewetara unu ọnọdụ Igbo. Anyị ka nọkwa n'okwu polygamy. Ịma a na-ekwu okwu polygamy anụ ọ dịka owe joke. Ya ka m ji chọọ ịdị na-ewepụtasị illustrations iji gosi na ọ bụrụ ejo because mụ na onwe m even at my age 51 I'm suffering it. Ya ka m ji were nwayọọ na-agwa dị m ka anyị mara ihe anyị ga-eme for our own good. Ihe ahụ be m na Lagos, this is my house in Lagos, ebighị m tenant. Echi m village bata this morning Abraham night because flight wụzi ha sọ 300,000 m bụrụ nwayọọ rikpuru onwe m night because mgbe m chọrọ ịla ala ka ezi mgbe m lara ihe a ọ dịka on the 10th of this month ka m na-ala asị flight m join a flight I saw 350,000 mgba bus 40,000 ihe m ji gara Ụmụahịa wu 11 p.m. so m lọtawazie nke a gba night ihe m ji batara Lagos ebe 5 a.m. mana before m na-abata my husband tip na like nni m ọ na-like ka m na-esiri ya nri so m chi me travel m shikọsha ihe tiri ha na fridge so anọ m n'ụlọ nwa m nwoke kpọọ m obere nwa m nọ 15 years kpọọ m sị m na nna enwetakwa nọ na fridge m na-anata gwekọsịa ihe awụ akwụ maka ahụ akwụ m zụrụ akwụ a buru ibu ke awụ ha ihe awụ ha ọ m ga-eje chọfe fresh aga m n'ime ahịa na-eke ọsụ m enyi gbuo ya fresh ka awụ ede ya awụ ede m gotere then ka m batara today nsa ahụ zụtụ nwa obere ike ana m agwa gị ihe a na-agabiga nga a na-alụ otu nwaanyị ntụtụ ike rahụta ụra wee bulie gaa ahịa gaa na arena ihe awa azụ m zụrụ m ga-eji esi ofe a ilewa anụ m ga-eji esi ihe good chekie na nga m si ụlọ lọta this morning na-akwado isi nne nda ihe m ga-esiwa ma esi ofe ọha si olugbu den si ofe akwụ dojuru ha na fridge because I'm going to travel again. Olugbo, where is that Olugbo? Bring it. Okay. Before I'm going to me agwo mom kan for am Olugbo because I'm chasing ya na meje natural fresh. Adama azuke where onwe help like am na so nwa m nwoke for am Olugbo. Nwa m nwoke for am Olugbo to dey for that his education na Canada. Ọ na ha deny area visa ya wụ na anyị na ya ka na ebe a now. So ọ na-agbakwa ọ na-achọkwa again so o nwere ike hapụ ya anytime. Now achọrọ m ka m kọwara unu my life ihe m ji ụmụ amụrụ m ụmụ 7 nke ewu onugbu nwa m fọrọ m onugbu nọ na my garden here enwe m garden enwe m a very big compound n'agbanyeghị ụlọ nke a rụrụ compound nọ n'ihu nchi igosi unu ihe a na-awụ my compound ịhụrụ akwụ nọcha na mango n'olugbu nọ there so ebe a ka echi wee kpata olugbu fọrọ m ọ ya awụ ya nwa m nwoke ji ọsọ pọpụ ya now ka m kọtụrụ nọ ndụ m eji m amụrụ m ụmụ 7 nwoke 6 ofu nwanyị n'ime nwoke 6 ahụ m lụzụ otu ya afọ 4 so eji m ụmụ 4 na ụmụ 5 na ofu nwanyị nwoke 4 mgbe about 15 years ago ka m kpọrọ na med so ka m were nwayọọ cool down zụọ ụmụ m zọpụta ha mmadụ so mụ na ụmụ m nọ ha na-eme ihe niile ifuru ọta compound a na ọ ga-ahụtụ compound m nọ na ọ nwa nke nta nọzi nke eyi uche bịaranụ ka onye tụrụ nwa ahụ a ga-ajụ etugule na mozi ọla ọ ga-eme anyị enweghị med ọ na-anọ me na ha anọ mgbe ibi ụlọ m dị very clean a na-eclean everywhere me na ha anọ m zọpụtakwana ha mmadụ mgbe n'ime ụmụ 4 ahụ m zụrụ ụmụ 5 ahụ m mụrụ na dịọkwa m graduate from Covenant University ha nwa na manage business itself ọkwapụla nke my 4th child nọ na Unilag ọ just graduate ADC ọ nọgo na business already before na graduate so rent go ụlọ re biri anyị na ya APC hin Adam nwaanyị graduate this year ọ graduate from Babcock University graduate ebe ọ mere youth service ka edited ya and ọ na-agụkwa egwu ọgwụkwa an artist ozugbo ọ graduate maka mgbe ahụ ya na-esi nri ihe ọbụla gbasara kitchen ya na-eme
So mena na esi gazi aga esi na aga esi na me asin ya na arụ ọrụ ya rụ one day mena ya chi ga ihe m sị kịta nọ n'ụlọ m na-esi ni ọ dịtụ possible ya bụrụ akpa kwapụ gaa na nke nwanne m nwaanyị so nna nna m nọrọ sị so nna nna m ga-esi nri a now and a na-eme oge ụfọdụ m sisa ihe ya na-afụ m ụfụ n'ahụ azụ na-afụ m sita nri a m ga-esi n'abalị a na m ga-enweta onwe m mgbe m chọpụtawara ihe a hụ na ụmụ m etosiwule na-apụ and then the workload on me is too much and achọrọ m ịkpọ med ịma a na-akọ nke second wife ndị akọ ke med na-eme gaa na social media or na news every week ị ga-anụ na med gburu onye mere ya employ enwere nwa agbọghọbịa med ya aja kpọta ndị oshi ha bịa gbuo ọtụtụ ndị ekwu nke ha ekwu so m ga-adị more secured na di m lụtara nwaanyị m ga because maid wụ onye ọdọ enweghị ihe there is no time between you and your mate maid wụ ọbịa ị na-akwụnye ya nwa 50,000 na 30,000 naira onye na-abịa nyere mmadụ aka na-eme ihe n'ụlọ ụgbọ a na-akwụ 50 ịnọtara ngara mma so ọ ga-abịa cheke gịnị ka ọ ga-eji 50,000 naira eme na ndụ ya so ya bịa chọọ to get a bigger one so ọnwụ onye nwere ego abịa chọọ ka aplanzie ka ezo onwe oshi ma ọ mụọ ka kidnap onwe kidnap former president Lucky Igbenedion ọ med sogburu mma ha gịnị ka ha na-eji egbu like ọ bụrụ ndị dị aged ịma ha fọgbuzie the old woman anyezie ha ụlọ maka enwedo ya nọ n'ụlọ ha owu n'ọnwa ya alụzie dị ịla di ya n'oze na-eleta ụlọ anya and this is the gist so ọkwa otu ogbugbu a but mlụta nwaanyị ugbu a na because when I did not into joint business mụ na aka akpata ego self she would depend on me to take care of her and her children one she would depend on my children inyegodo na aka ya agba mgbọrọgwụ and a ga-eleta anya so to me onweghị any reason iji gbuo ma m nabata ya ọfụma so m jele ihe ha anya hụ na ọ ga-enye aka so onye m gwasị di m owo ejekwasị agaghị alụta m ga-eme ole m ga-eme ndị a na-akakwa nka na-erekasị I cannot mana even at that ana m adịkwa forced to do some things so lele m echi lotu ugbu a now ndị ugbu a na m tụgharịa nwaanyị aza the compound nwaanyị klin dị m ụlọ nwaanyị emede nke ọzọ you know so that is the challenge so a na-ekwu ihe gbasara na ndị ihe ewu ihe most people na-asọfa in silent mechie ọnụ because amadi ihe ga-emụta ụmụ nwaanyị nọ aka m nọ 51 na-agha eze enwere nọ 60 70 gị nwe oke ibiri nwoke nwaanyị ya na-aga kpukpukpu na-ekpegharị na kichin ọ ga-ahịa ya alụ ya lee di ya lee ọ ndị atọ ụtọ so biko ka nye n'ọnwa for me isi m ụgbọ na Nneka make a choice m ọwụ maka anyị azụcha n'ụmụ and ote m chiri zụ ụwụ ndị m ha azụga nwa azụcha kwụrọkwa na asị no ị ga-aje eto aga ịchọ wee so that is why m ji kwakpuchi ụmụ m na business early enough and mgbe ha na-aga school emeke m sure na ha na-emetụta ihe aka they don't depend on me enwegbedi ọkwa mbịa sị m na gọvanọntị ahụ na ụmụ gọvanọ nga ahụ ụmụ onye a na-enye ha 500 a na-enye 200 m si nwa m ọwụ na m ejighị ego ahịa mana i destroying because ịgụchazie m na-eji m 500,000 naira every month iji eri nri ịgụchazie pụta nwetazie ọrụ a ga-akwụ m 250 ọ ga-ezunu because ịdịbụ mbụ na-eri 500 and n'ime 250 ahụ ị kwesịrị ịkwụ ụgwọ ụlọ mee ihe ọzọ so m na-enye 30,000 site na otu esi eme ewu ọ ga-esi gị nyere onwe ha aka so nwa m ahụ bịa na-ere phone accessories na-ere speaker so before na-esi na school apụta ọ wụọla business man adam nwaanyị gị na Babcock already ha mara n'otu m si eme so ọrịa ga perfume oil so ụmụ ndị big man ahụ ji ego na-etu nga a na-awụ ego ha na-anatachi ha you know so already ụmụ m mara na ha na-apụsị already so lot m ga-esi at this time and ana m adị busy with ọrụ m na-arụ atụchana m ma ọzi mgbe ahụ m bịa agụụ inye aka na-ekwu okwu ihe gbasara Igbo na-eme ihe a m na-eme ụgba ana m ebikwa a very quiet life adị m atụ ihe na-enye nsogbu but mgbe m ihe na-eme n'ala Igbo feel a need to join mbịazi ụgba na m bụrụ oche n'uru ala ka na-ebebi sit and ụmụ nwoke na-enid attention ha na-akazi nka ha na-enid more attention I feel for my husband mgbe asị ya na biko agịrị m ekwo maka ihe mbịa n'uru ala na-ele m I can't ndị m adọ
enwede ụmụ amụrụ ugbu a na-enwede nwa enwede ka a ga-eji eli m akụnụba enwede ka a ga-eji eli m ụmụ m chọọ after all mgbe m na-aṅụ lụọ anyị nwa ahụ ọzọ lụrụ build our own wealth. They should go and build theirs. And the heme onye nwa m nwoke shop ebe ọ na ugbo ọzọla na n'ọka ha na ọkpa ha na ụzọ igosi na ha gara kpaghara ihe ma ha redịga gbasara ha. I'm also planning my retirement ka m hapụ gị depend on them too much. But even at that, with ego ahụ ị ga-enidikwa onye ga-enyere ha aka lezie ha anya. So ya ka eji a na-eti mkpa ka a na-ewepụtachi this analysis. Ndị mmadụ onye ọbụla gwa onwe ya eziokwu. And then ụmụ nwoke retire na ụmụ nwaanyị retire na ugbu a na many of them retire. Ndị nọ dị ha nọ 70 ha nọ 60. They can't go home because enwe onye ga-enyere ha aka. Even ebe ha bi ebido barely managing. Mana asị mgbe ha nọ na-akpata ego ha dị nwaanyị a na-alụtara otu nwaanyị dewe n'ụlọ lọtakwa ka ha na ha ga-anọ here. Ihe ịfụ na ụmụ nwaanyị na-aka ha nọ kọtakarị ụmụ nwoke ihe a ga-eme nwoke kụrụ akpa ya ala n'ụlọ gaa ịla ndị nke nọ n'ụlọ maybe before they na-ebido ezigbo biznes dị mma nke a ga na-ama na-eji ụlọ ọtụtụ ụmụ nwaanyị na-ebute akụ na ụba enweghị ike nwaanyị na ụmụ ya china nke ụmụ ya ga ya china ya na-agara na nke ụmụ ya what happens to the man? Ọtụtụ ụmụ nwoke nọ na village ugbu a na alone nwunye ha ka na-arụ ọrụ ọha sị nwunye ha ka ha la nwunye ha ajụ ụmụ nwoke ụnụ ka a na-aghọrị so litenụ ka etinye ihe ọnụ ka balance life. And again ihe ha na-akpọ insecurity nọ n'ụlọ ọkwa na ọtụtụ ndị mmadụ anọ cheke nnọọ ndị niile rụrụ ọrụ bekee gbanyere agbaị nọchi na Lagos onye nwe ebrila na ha retire n'ụlọ ọ dị nke ha ga-agba nkịtị ụdị ihe na-eme n'ụlọ na-eme n'ụlọ. So ya ka iji na-eti mkpa anyị ga na-enwetakwa more analysis until anyị ghọta biko achọrọ m ka anyị mee engage in this discussion ka a mara ihe ha ga-eme mana ọta a ga-esi eme ya ịhụ na ala Igbo ekpochapụ and ịhụkwa na anyị na-aka nka na anyị nyere onwe anyị aka. Ndewo.